And Ọmabala, ịnepụ anya n'etiti mmiri, ịvụ na ihe a dị n'etiti mmiri, n'etiti mmiri ahụ nne n'ibe a ọ kwụsịrị ka da pyramid dị n'ime ana mmiri. Ode emebi emebi, ode ekpocha ekpocha, ọ ka dị tie taa mụ na gị na mbọ nọ. Ihe anyị ji egosi ọ bụrụ ihe ọ dị mkpa bụ na ị na-anyị hụ ihe ndị bịara mee ekpele na ndị bịara nye ekene, maka na Agbanambọ bụ ala na-azụ nwa. Ndị na-ekpe ụka na-abịa, ndị ọdịnala na-abịa, ndị omenala na-abịa. Nke a kpọkwachala ọkalaọcha bụ ndị omenala, ndị na-evi ya dịka alụsị. Ma Agbanambọ abụrụ alụsị. Ndị nke na-ekpe ekpere nke ndị ọzọ na-ekpeli ya, maka na anyị maala na ezigbo abịa bụ the river of life, and na o nwere ihe ị chọtara ebe a bụ ezigbo ibe ị na na-enwe. Ihe njidulu ya bịa bụ njikọwa ebe Igbo si, onye bụ nna Igbo. Ọ bụ na o nwere nna nke ị nwere bụ si na ọnya bụ nna Igbo, gwa anyị afịa. Na onye mụtara Igbo bụ Eri nwa Gad. Gad bụ nwa Jacob. Eri mụrụ ụmụ nwoke na-ese n'ofu nwaanyị. Nwa nke izie bụ Agụlụ Nweri, ya onye nọbie taa. Agụlụ Nweri tọrọ ata Eri, ya bụ Ịgala. Atọ Eri tọrọ Ọba Eri, ya Benin, wee gbada obodo a na-akpọ Ife. Ọba Eri tọrọ Igbo. Igbo tọrọ onye a na-akpọ Menri. Menri bụ Jukuns, ndị Doma na Tivis, na owu nwaanyị a na-akpọ Adamgbo, nke eji Igwedo mali dị popular. Nwa izi Igwedo mụtara bụ onye a na-akpọ Nneyi. Ọ nọ n'Ụmụleri wee mụọ obodo niile na-aza nne na Igbo: Neni, Nise, N'Obi, N'Ọkwa, N'Obi na Nnewi, and so many. Ilu a na Nnewi, ife a na-aza bụ Anedo. Onye mụtara ya bụ Igwedo, ya ka anyị na-akpọ Adamgbo. So ihe ngosi anyị bụ n'Igbo nwere ebe ha si, n'Igbo adara n'elu na mmadụ ada n'elu. Onye bụ nna isi nna anyị bụ onye a na-akpọ Abraham, ya bụ be anyị. Nkọwa anyị wee bụrụ na ndị Igbo na ndị Israel bụ nwanne. Ọ bụ ebe a ka ndị Israel si wee naba ebe ha bi. Anyị na ha bụ nwanne. Ọ bụ anyị si na nkebe gabata ebe a, anyị bụ nwanne. Ije na Bible book, site na Genesis wee luo na Malakai, bụ history nke ndị Igbo. Onye bụ onye Igbo na-agwa gị eziokwu bụ na bido na Genesis wee luo na Malakai bụ history ndị Igbo. Ọ bụ ndị Igbo dere Bible? Mba. Mana ihe gosiri anyị, ihe anyị ji ekwu ya na-ekwusi ike bụ na Igbo adara n'elu, na Igbo nwere nna. Ma ọ be nna ya kụnụ nọ taa ere. Ndewo. Ndewo, nwanne m nwoke, nna anyị okwu. Anyị ekelela gị na nkọwa ịkọ.